Interview. Yes. Good afternoon, sir. Good afternoon, Bishop. Jidek Lego team connected in glory nime. Jidek Lege na mama when team connected in glory nime. Jidek Leg biko. Yes, sir. Red, yellow. Jidek Leg, purple. Jidek Leg, I told that tekele. The way for Nana like a pilot of Ramaso. I came at the old America Cabala social media in Ngadiru. Yes, sir. The way for Ghana like a pilot of Ramaso. Esh, liar, Mesheda. Mesheda to don't open their way, baby, who may get their trouble no answer. Mesheda. Okay. Sorry. Gashi get the way for to get Larama, so Chile Cabago. Bishop, calm on down. I'm okay. Chief that riot her gang backward. Chief backward. Asengeton Msegeton Asengeton Chile Cabago Kuma bingo. Tornazo. Gato front. Whatever reverse bia. Whatever reverse bia. Whatever reverse bia. Okoko chan wronga. Okoko chasen get wronga. Bia whatever phone okay. Ena no tunga. Go back to that place and stay. Oh yeah, go back to that place. Ganga no. Ma bingo. Go back to that. Okola chapa nanya. Aha. Choma. Listen, the church here, remove you from here. And I don't joke with you. Hey, listen. And if you know your beauty, then you better fetch yourself for a man, yourself. Don't come here to keep me a headache. Yes, sir. Blanga be a red, I try pop, be wamishi here. I remove when that hit in Naya. Remove it. Bishop, mother will be winner. Okokocha, behave yourself now. Behave for Mugina. Chamonya. Eyinaya. Edafole. Yes, Edafole Chile Cabagoko. 28. It said the way again. 28. Which year come on? Which year? Can negi nanna gemonoge? Okay. 1997. 1997. God. I'm gonna get 1997. Eh? I'm gonna get 1997. Now, how old are you, please? Don't get me angry here. Oh, God. Bishop, I'm going to for them now. Commissioner, watch I. Port Harcourt. Okay, no longer here, no, yeah. Stand there. Okay. John D. Simon and a family, you know. Mba. Can you get in my All contact. Okay. A ladies need a teacher and Danina. I like them, yeah. You want your bear? I want Abia State. A bear in Abia State. Isi Alangwa North. A bear in Shalangwa.
Ntia. Ebe na Ntia. Eziala. Ebe na Eziala. Fabu, village anyị. Bleaching cream itegere onye. Ana m ete bleaching cream abụ Them ọcha you, nna m dị ọcha. Them you, onye organic cream. Wazobia kara aka ịbịara nga bịa gwa m sị nwe bleaching cream ite ekpugheghị pant gị na ime otele gị ebe okpuru ebe isi anyụ ama m na-eji kpirikpirikpirikpiri tee hụ bleaching cream nga niile na-acha red nga niile na-acha double color silencer bịara nga bịa gwa m sị ite hụ bleaching cream n'otu ọ chara mmanụ bịa nga bịa gwa m sị look at nga gị niile yelo onye akụrụ aka ntị bịa ha akwa nga niile na-acha red ịtakoshi eze hia ma ebutu gị hia bịara ebutu eji gị masị ewu mmakwa ugwu agadi nwa baby wetụ aka gị ahụ n'ala gara aga were eye contact tire mee opus tire eye contact ela akịrịa echi na ga were eye problem ga biri with another Igbo man nwoke arịawa bugharịwa gị a na-eme surgery anya he nwere chemical ga were tii n'anya gị dem you Chineke nna ịchọga mma kemgbe ịchọga mma ịchọtala n'ụdị ọya ma aka gị otu a ma aka gị ahụ otu a ma aka gị otu a ma aka gị otu a abịa mechi ọ na-abịa m ikele gị egbe eluigwe ga-egba gị gwa nte ọtụgbu isi okwu gị. Hi Bishop, how you doing? Iwe onye Igbo Yes. mgbala anya ị na-emela nyasị ya ahịa nyasị gị ahụ lee yes gị aghọrọla nyasị la anya behave yourself. Okay. Behave yourself. Kwa ịhụrụ tisi m onwe gị mbam kwa ịhụrụ the way ji m onwe gị mbam na were mbamment m onwe gị na behave onwe gị na Clock it now, I've heard you. Clock it. the mother a cataract na abịa ya jụọ gị n'ike na respect ya. Bishop, jikweni amwe na komodo ni ka. Dem you Ibranga for dik Ibranga bi ichoku. Ebe me ho age, ebe me kele gi. Wait, hold on. Ebe me ja baby. Bishop, good morning. Yes, jide kele can don't greet me. Yes, lanya. Jide kele ga. Te kwari hu. Yes, le manya here ti yiri soludo. Jide that your ekele. Okay, Ibranga for interview. Yes, sir. We phone. Eze ga na emeshilata ta emeshi. Onu ga na emeshilata ta emeshi. Ikwu ka ige ke emeshilata nto onu ga. Awu ga were eze gbere m na camera nga. Close that your mouth. Onye onu nge iye mala no no oge. We paka ga keep your hands straight Ibranga be relax them. Icha bob no n'ihu. Ibranga be trim ikwu ga mo ka ge weze ga oge. Bob gbara na nwoke. Aya, we phone out when I get below talking grammars. Meslata tokuga, Kegraga yiri 90 gan. Meslata tokuga, 90 gan. Keep your hand straight, Sagaronyaka. Yiri ndị amụrụ na General Hospital Branga Besha Premaka. O mashi bege ka amụ na private hospital Branga Besha Premaka. La kodia sofma. Mena amụ gode kwa mma. Will let him a blood donation, a bemra mugadam. Will let you wear a law pranyatum mad. I want to him your Ye be mad hobra. Yes, Mram. Damn you, Chileka Bagoko. Asking a damn you. No told the no each and day, mad fat aquarafa. That would have phone with him. Okay, sir. Eish, no to Ngada. Don't salaminga.
Ah, no to Ghana. Tishi ibu ishi boat moto na no to Ghana. Bure phone na jina naka go ya. Jina na phone na naka ge. Jina phone na naka ge. Wele yelu jina naka ge. Ejitele m ya. Ikwu ka give me shon ge ze ga ha cho me hia. Kwu ka give me shon ge. Kwu ka give me shon ge eme mana na ụmụ nwaanyị ọnụ. Oya mere ikwu ka ọnụ ghe. Otakis. Aha m Uche. Were phone now we take close to your ear. Give up aka no proof for man and he neku. Okay, aha m Uche. Will it aka get the phone and hung of man? A church here again. Listen, a whole smile I'm going Baga can't hear him. Baga can't hear get this serious. Focus. Chile Kabago Castle focus. Can they go to you when you go? Gift. Ama moya nyere m gift, ma o Can nyere. they go to no get gift to say him? Let her they go to nyere gift. Keki chikwa na ha na-akpọ ntu. Chileke gbakwa ga ọka nwere nwoke ụmụ nwaanyị bịara nga nwere nwoke nyere ha gift. Anya nwa bingo. Kemgbe ụmụ nwaanyị bịara nga nwere nwoke nyere ha gift onye riri bịara nga bịa jọm ihe bamshimana. They had this boy gift to ga. Yakwa ije eme nwoke ibe gị gbato nke ahụ. Ije eme nwoke na nwoke. Mba. Aha. Asị m aha m Uche. Ah? Uche. Uche onye. Uche Chikadibia. Kebe isi na nọ anyị. Esi m Canada. Ihe ọchị ahụ n'ọnụ ga bring you down here. Focus. Sige focus. Then you kushaka no ibere ku kanga. Kushaka no. Amama teshi atabon ka gị nwa. Amama teshi adi serious. Then you nye tagabon, mu tagabon ko woti humde. Ibere nga be gwam sem tagabon. Tagabon ko. Asake them you nwa bingo mu na nwo. Eweli iwe. Ele hija gwam sem tagabon. Eweli iwe. Ọkụkọ ọcha. Ibere nga be gwam sem tagabon. Broiler. You want your back? I'm on Imo State. Ebe Imo. Isu local government. Ebe Isu local government. Amuj. Huh? Amuj. Ebe na Amuju. Umuchukwu. Nne na nna ga ndụ. Nne m dị ndụ, nna m anwụgo. Donna. Do my brother. Gịnị gburu nna gị? Ọ nrịa. Ndo aka kpara nka. No, 73 years, ọ gbalịrị. Family na ọnwụ Bible. Ọnwụ Bible. Ya wụ ọnwụ akwụkwọ nsọ. Nwere mgbe n'otu ike ụwa agwụghị. Mba. Iji agba ncha. Once in a while, ịma obodo anyị nọ. Oyi karịrị ya. Once in a while, ịma obodo anyị nọ. Iji agba ncha. Iji agba ncha ka na-atakoshi eze were smiley face akwaga m ya. Once in a while meaning what? Iji agba ncha. Gesi m once in a while. Mba, ana m agba ncha. Ele iji gwakwanụ m before once in a while. Eche m ịnụ ha oyibo m sịrị. Asị m gị once in a while, gị sọ aha m. Them you nwa bingo leke wiches m no ịdazi ịkọ ga-abụ ọnụ oyibo. Ewu onye ncha. Ahụghị m onye ncha. Iji eji aka ejide amụ ga agba ncha. Nsị gị ofu ugboro n'ọnwa ma ọnwa abụọ. Okay. Ele aka ị na-eji ofu ugboro n'ọnwa na ọnwa abụọ. Ele aka Ọ aka nni. wepụta dị aka mee ya otu a. Lekwe ya. Okay, wetuo ya. Ịgbama dị ntị ji akwụ ọta agba ya ka eji edina. Edina ka ọ na-akụ ụtọ. Okorobịa ji edina agba ncha.
And when I was being a picture online about Ncha, I was in or get baron with that when I was beginning at Sabare. N'anya mbụ so mcheta ya mgbe m chetara m ọwụ na ana m eji picture ya. That's it. I give aka Ncha. Yeah, thank God. I got dinner na bed go smooth teenage down. Hey. Damn you stand up from there, Chileka Bago. Got dinner. Give demonstrate to teenage no. Make my Ncha. Oh yeah, stand up from there. And go bed anọghị ya. Dinner na langa. The way camera come home. Guy and Razu. The way camera again last dinner na there. The way I can go teenage the way I make Ncha. Yeah, Ncha. Oh yeah. Asị ga ụmụ onye Ncha. Once in a while, Ncha. Oh yeah. The mic again. The mic camera there. I didn't run a ladia. Didn't run a ladia. Oh, taking ano. I'm not them now. Go The Beno camera na la again rotate on my home. Bishop, you need to Christ too. They make camera na la. I don't know me. I had Mapru straight. Okay, I'm not going straight. I have a lot in an abanta home. Na hear your tie, your shike. Eh? Na hear your shike. No, each now, what carry Kowaki. Yeah, I can't. I'm a king on a phone. I am ready to take a guy. A lot in Dillarajiment, a lot in the Shire here. You will not hear like this, your shike. Again, you look at him. I believe any boon. I have Nwa that place, oh yeah. Nwa at once. Can you online? Bishop. Eh? Can you online? I like the way talking. Maybe I would have phone. Can you online? Also, hey. Well, guy, here we should share camera phone now. You can make it head in. Eh, she grew tabra on Ncha. Grew tabra the way for now. Grew tabra Megan Tavi wiping on now. Bagancha. It's in a postrate. Gabit and wine now. I gave us in a postrate cancer. Can I for 7 minutes? I get them you. There was some question I may about like all I get them you. Chilekabago. Can you try? I am then you're a marker. I think it's a wine, Marco shit. I'm a gaga Kenyan wine. Actually, the doctor so kind of made him bow like I didn't postrate. I'm Gina Jinka, manage your whim. Mchota wine, Marco shit. Or take a young wine, in your wine, Marco shit. You get your wine, but I'm a boy will go for trouser. I don't Mancha, Jeji do Shuki, Jejiman. Ban Jesh Boncha, liquid soap, cracker. Liquid soap in the use, I hear. Eh? Yes, aha, liquid soap in a jaban. Do. Liquid soap. Magan and Pag had their way, they were Ncha. Cake I get shot, away. Always them you. Ten up what I've been wine. How do I give me see just of 5? No problem. Church, Master had Jova or Yakam. It's a Kanga has and my boy. I sing Pushakalana, Pushakalona, Jehovah when you yaka, Jehovah, Pushakalona. Call 2 more. Nothing going on Pushakalona. Kokota. Am I race? Only Mam Nishi. Am I race? I feel like in all over Canada. Yeah, well, for no. And when I go, yeah, a more than one guy. Bana, I'm Bem. And when I'm Kata, and I like the Monkata. It one I fall. I'm half free at on our board. I got all Aquamahado. Agramaga Kanagakwa. Geneke Grona Mahado. Agram biology education. What is biology? Eh? Yes, what is biology?
Biology is the study of living and non-living things in a simple term. Takoshire meze onye ncha were gba ncha na ga-ekoma ya ọfụma nwa bingo onye ncha branga bịa takoshire meze chekwachi ahụ here again ma wụọ gị n'ala hia na mpaga ọ dị ndụ Gwagwagwa gị mpa m anwụgo ọnwụ na ahara m ọ nwụrụ gị n'aka ọnwụ na ahara m mgbe m biri obodo a ị chọrọ ibe akwa mpa gị nwụrụ kemgbe ugbu a na iwe na-ewe m ọ dịghị ize ahụrụ m n'anya bọọdụ ukwuu ị hụrụ mpa gị n'anya ị hụrụ ya n'anya bọọdụ ukwuu ha gịnị gburu ya ọ ọrịa asọwụ ihe ahụ high BP pago nwe masai chicken ya before ya anwụ currently ama m but before ma apụtawa ka m ma side chick ya okay masai chicken ya apart from masai chicken ya before ya anwụ of course na mmiri ọya so na ihe iwe ji na-ewe ma awụsọ ọ ka dị ndụrụ ugba mma m gwa gị ka anyị ga kpụta the side chick ka ha ezo abụọ paga were wheel edere gị mgbe ọ dị ndụ ama mba nwe wheel ọ bụla ọ dịrị gị na-ebe akwa mpaga na ọnwụ na mpaga edeghị wheel gị na-ebe akwa ọnwụ ya ndị ọ dịrị gosi akala ọnụ dem yo Chineke agbaghị ọkụ ndị mpa ha dere wheel ebe akwa gị soro beme ndị mpa ha nwere wheel ihe ha hapụrụ gịnị ka mpaga hapụrụ gị na-abịa ngaba ebere maka nwere ndị dịrị wheel ọhịa mere na m ka nke ha dem yo ọ dị ihe niile ahụ dị wheel asenge dem yo jerere enwere m ala obi asenge dem yo paga nwụrụ anwe wheel edere gị nwe ihe ịhụrụ na township ọ hafụrụ gị bịara nga abịa ibere m akwa onye na-edeghị wheel bịara nga abịa ibere m akwa onye na-adịghị wheel ọ dere gị ya wụ na o nwere wheel o nwere BP ọ ga-egbu ya nwa bingo nwụrụ anwe bịara nga abịa ibere m akwa onye na-enwe wheel ọ hafụrụ gị ị na-amachakwara nwere ike wụrụ side chick bring you down here. I'm not joking with you. Okay, sir. It's a bad one. Papa nwụrụ ọnwụ onye na-adịghị ihe o mere achieve n'ụwa. Ọnwụ family ọnwụ onye na-enwe ihe o mere achieve n'ụwa. Na-awụghị naanị ụmụnne gị ọ dị ole? Anyị bụkwara Igbo Jizọs. Ole ka unu dị? Anyị ra asatọ. Ele Rosanna. Ese? Anyị ra asatọ okwu n'ofu nwaanyị. Anyị bịara n'ụwa ịrụ ọtọ na ị gara ekwu na onye mere na-adị wheel edere. It's okay. Community family. Onwere onye egbe eluigwe gbaburule n'ụlọ unu? Never. Ụmụ nwaanyị ole ka ị tara ala kemgbe ị pụtara ụwa? Ọta na mma, ọta n'ụlọ, ọta na mkpọ, bracket. Ọta n'ụlọ, ọta n'ama. Nwokorobịa ọbara nke iji anyụ ma ịtawa nwaanyị. Eleke m na anyụ kekọ ikwu ata. O nwere ike enyu ahụ o chere chaga like this. O nwere ike nke na-edelete ọbara. O nwere ike nwa ọnyụ enyu. Unu na-anyụ ma mụ na nwaanyị nọrọ. Olesi unu were aka metụwa onwe unu. Biko chere m eme gị interview. Ahụ na m a lot of people wụ ndị ncha na-anyụ. Olesi ma ha were aka metụwa onwe ha before ha anyụọ. Anyị la nwaanyị nọ. Ị ga-enye ele mkpu ị na-eti. Ele ihe bụ shọt gị, ele mkpu gị. O dipendịrị na ịma enwere ka ị ga-eme ya adị ụtọ karịa ibe ya. Genotype gị. Ahụ m AA. Blood group gị.
O negative. What your phone number? My phone number. Watch Italia. Watch Italia. Well, please watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am bag. You watch Italia get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. +1. Imran and Lola wine, please go down from here. I'm not joking. Mbamba. Ị ga-akwụkwọ ha onye ọ ga-akpọ m akwụkwọ ụdị ndị ga-akpọ m o. +1 gịnị? +154 473 6606. Congrats. The homo bog a bunch of gays and a hackle. What bingo.